gị peji ha oziga ebe ị ga-achọ ọgbakọ niile dị edebara aha ha n'ụgwọ akwụkwọ ya bụ ọgbakọ dị rejista ihe ị ga-eme ewu ide nnọkọ asụsụ tupu ị na-ede nnọkọta asụsụ oji anya bupụtere gị igbo na-esi ya n'azụ ị ga-ahụ ebe anyị nyere ebe ahụ anyị a na-eme ihe nzuzo n'ihi nke onye ọbụla anyị niile ga-abụ odibo ugbu a onye egwu tupu ị nata